so ihe ọma gọọmenti emere bụ ibu igo isi ngị je kwụrụ n'ụzọ ma ebu ihe egbe ị na-ama agụ na-eche mba ibu egbe aka ihe egbugo ndị egbe ya agbagbu ọ bụrụ na enwere ọrụ e nyere gị onwe ihe nna onwe onye nwere taịm izu ori maka nchi ihe afụcha ọrụ na-akwụghị ụgwọ jee kwuru jee nọrọ n'ime ọhịa ibu ebuchuman mana gọọmenti enweghị ọ debere ọkwa bilọd ji ebupụta eletrik ka fọ ndị be ha n'ọka ebe amansi ya bi ebenebe a young boy like that mere ya bupụta moto inosi nga alụwu moto dọsa debia ha ya purchase youths amapụta ndị a na-eji ebu nkụrụnkụrụ kwụrụ n'ezi ụfọdụ eburu moto ahụ si ebe ahụ pụọ ọhịa bụ job opportunities employment wụsa ya everywhere gọvanọ gwara anyị nkwa Dubai Taiwan asif na ya ebiba Dubai amụghị ya bụ development enwebeghị haifụ ihe a na gịnị flyover na one ka haifụ si ofe ofu mkpụrụ dị ebe anyị na-ekwukwere ị na-anwa mana anyị chọrọ ịfụ mmụọ onye Igbo chọrọ mmụọ nye anyị mmụọ especially on the youth ebe a ka anyị na-atụji aka invest these whole things on the youth achọba ife mee na anyị ajụbi ewi nkịta ada efe mba agba ụja ife ọbụla na-eme n'obodo bụ ndị obodo ekwuo na nya severally ibulu igwe jee nọlụzie na mba wee na-achị be unu ịdịrọ capable ịbụ onye arụrụ anyị enwere ebe gọọmenti na-ekwu amarọ m iviri na eziokwu dị ya ọ sọ na ife ọbụla na-eme n'obodo na ndị obodo a ma anya na PG si na ọmarọ ndị na-eme ife n'obodo a that means you're not a president general of that town n'obodo niile ma ihe na-eme n'obodo ha na-achọ inyere aka n'obodo a chi inyere onwefe aka they will help them because ọ be gị na ndị na-eme ya abụrụ mmụọ na ọbụrụ ghost na mmadụ na-eme ya na mmadụ na ị ga-anọ ọ gafee because kịta anọcha m na igwe bụ through video call ka fa si eme cabinet meeting igwe na-achị obodo na Lagos echere nnọọ aja na ka a na-azọdọba were achị obodo so ikwetara n'ife a gọọmenti na-ekwu na ife na-eme n'obodo na ndị obodo a ma ife na-eme n'obodo chọọ ihe bụ themselves that they will help themselves gaa n'iru yes achọba ife mee na anyị ajụbi ewi nkịta ada efe mba agba ụja ife ọbụla na-eme n'obodo bụ ndị obodo ekwuo na nya severally ana nchi ikwu mbido n'obodo m fe eji ama onye Igbo bụ echi ma achị were onwe gị na-ama anyị nwere PG gbaa PG anyị ma ihe na-eme n'obodo anyị anọ ma many people so ya nwaji bido sanitation a bido ya n'Ọkịja obodo ọbụla ma ndị ọjọọ fa nwe o nwere etu anyị si eme ife n'ala Igbo before this civilization abịa kịta ewere ọrụ nye ndị polisi ichi ịma ndị ori a na-ama ekwe obodo niile ga-ezukọta ana onye ọbụla a na-afụrọ ostracize ka a ga-eme ya ibuzi onye obodo so you must come ịpụta that day ibinie ikene obodo ọrụ obodo ekene m unu asịghị ha asị nka njụ unu ana m ezu ori pasị mba ọnya bụ na ide ezu ori iwe ti ana m ezu ori ọnya bụ na akpa isi ebe a kọlgodo n'elu ihe esi na-eme ya akpụkọrọ ndị ori niile a anyị ga-afụ na akpụrụ ndị ori a obodo ajụ oyi PG si na ya marọ ọ dịrọ capable ịbụ PG bụ president general maka ịbịakwa n'obodo anyị nwesịkwa other components nwesịkwa their own chairman PG president mana gị nwa bụ the general overall so ị kwesịrị ịma ihe na-eme ibulu igwe jee nọlụzie na mba wee na-achị be unu ịdịrọ capable ịbụ onye arụrụ anyị igwe ahụ bụ ngị ya ebu ụzọ egwu mgbe nwaanyị gụrụkwa igụrụ Baịbụl si na-ebu ya David okwa ya na-anọ n'iru ọgụ ọkwa ya ebute n'ụzọ ị ga-abụ general anụbụ ọgụ gị nakpụrụ n'ọfịs ị ga-apụta Ojukwu sochara pụta n'ihu ọgụ si igwe nke nwa ya akwụ n'ihu ndị PGs ga-esoro na ndị ọzọ ma nke ịgba ndị general Lagos si na ebu igwe na-achị obodo a ga-eme gị impeach mbụrụ gọvanọ felu certificate mma nara gị ya nye onye ga-anọ na-edokodo obodo anyị nke nwa abụzi dị igwe na PG ụnụ ga-alụ tugeda wee na anyị ndị ori niile enwe kama ọ ga-abụ na nga ikwuru eme ya etu a nsi wee kwu ị gbapụziri ka gịnị mee gwa iji wee bụrụ igwe maka na iji ego iji egolo igwe ịmana a na-ego ya ego iwere ego mana ịma na inweghọ dị wherewithal inweghọ dị capacity nọ n'ife na iji ego ihe na-alụzi ebo onye jezucha ori na South Africa nata nye gị ego ichie ya ichichi onye si nke alụcha arụrụ a na onye gị nke nwa bụ dị igwe sef arụrụ a na nke ụkarị ụmụ nwaanyị niile dị iche iche aka gụchi a na-apụta na ewere ya n'elu na-eme ndị mmadụ intimidate mana isafeguard obodo gị ime emenwe so ọ bụrụ na gọvanọ kwuru dị ya mana gọọmenti kwuru ya is real and not truth onye ọbụla sịghị na ya ama ihe na-eme n'obodo ya ma na ya ama ndị ọjọọ nọ n'obodo a na-atụ asị ka onye dị ụmụnne ya ma ị bụrụ a businessman ama na ịbụ a businessman ị na-ezu ori people ma ị na-aṅụ ahịa ama na ị na-aṅụ ahịa ị bụrụ na ị na-adakpo ụmụ nwaanyị ma ọ na-ebe ajadu special ama nke imenwuru obodo gị ma kama na ọ na-atụ ụjọ onye ga-ekwu so ebe a na-atụ ụjọ a nke nwa bụ PG ebe a ka ị kwesịrị ka pawa gụpụta ịbịa ebe a ikiri onye ahụ wepụta ego ahịa wee rụọla anyị ọrụ echekwa na Anambra nwere mmanụ a gwara m gọvanọ na ife ya akakwudo mma bụ kpọọ anyị mitin anyị bụ ndị Anambra onye ọbụla bute tanka agba bụrụ onye ọbụla mmanụ nke ya ịbịara anyị bọjetị enwe minin ọ bụrụ ụmụ one tanka ka m ketara nje ndebia n'ukwu une mbọsị m fụrụ ya lee ebe nwere bọjetị ụzọ be anyị mafụ ebe ntị na akpụbe nna don't worry ihe nye m oke m
asị na na-emere anyị bọjetị arụrụ ụzọ arụrụ nka bụ ibe anyị nwa nwata nka ọ bụrụ haf tanka bụ ya imere oke ruru ọkwa anyị nwe mmanụ a ọkwa anyị nwa ka eji azọ anyị ka anyị zọba onwe anyị na kedu ihe ọ dị. If you wan buy land with no umunna wahala or a touch of spiritual problem, I recommend Pine Leaf Estate and Properties Limited. Onowu enwere ife nchọ ka ịkpatụ aka maka Maazị Nnamdi Kanu afọ ụmụ vidio imekwa ikwu maka na ịma na Abaribe can stand up for him. What about others? Kedu ihe inwe ikwu maka situation of Nnamdi Kanu generally? Please go ahead. Ife mmekwu gbasara Nnamdi Kanu bụ na onye anwa ọtakwa n'afọ ahụ ọkwa anị ya ana ndị Igbo kwesị ịma na ana ofu onye Igbo ụkpa anala Igbo niile ụkpa etu esi debịa ọ bụrụ ọsọ Igbo bụ ndị nọ Naịjirịa na-ekwu ụdị okwu a ndị onye nke Yoruba sọ ndị Igbo o kwuru nke ya nkwa ya na-apụgharịrị onwe ya ndị nke ugwu na-eme asị na ha bụ repentant ma onwe mgbe ha bịara ya anyị mgbaghara esi na ha echegharịa ka ezi iji wee ka jide onye nka ọ bụkwa nna iji ya n'Igbo na o nwere ihe o mere kpee n'ikpe ọ bụrụ na ọ ya eje nga jee nga mara na-ekpere ikpe nke a bụ na-atụgharị ya 4 years na aka ị ka na-atụgharị ya gịnị ka o mezi ọ bụrụ na ịma na onye a mere ihe eziokwu ọkwa ị nwere kọtụ kpee nye ikpe emegidekwuru kọtụ dọtị ya naba ka o nwee ndị pụtara si na afro m ka m jeje chụọ aja si na nsị a na m nwa ada anọkata pụta na o nwee ọmụla ahụchara ụla ihe na-agwa m okwu si m were ewu gbada mmiri jee kwuo okwu n'isi Nnamdi mgbada mmiri jee kwuo okwu kpụnyefe ewu a gwa ya na ọ ya eje kọtụ echi kwuchaa ya Nnamdi ka na-eje kọtụ echi anọla ebe a si ya naba n'ikpe ama ya kọtụ a ka adọkọtakwara akwụkwọ after that emekwa ya arrest kwa na ebe akwa wee paịlụ kwa another charges one wee na-atụgharị nwoke mmadụ sinsi na o mere nke a mee nke a mee nke a mee nka ịmara ihe ahụ o mere kpọọ onye afa kpee na ikpe nkịta ka anabidoziri ikpe n'isi kwezi ikpe a na-ekwere okpukpe sinsi anabidokwaziri ya kịta so ihe ahụ o mere Naijiria ji wee si ebe a taa afụfụ jebe Kenya jee buru ya kpezie na ikpe a ọ bụrụ na ọ satanwuo ọnụ ya unu chọzie isentensị ya unu sentensị ya mara na many years anọ ihe a bụ ihe o mere maka na o doma ya na ya nwazi n'onwe ya ọ dị capable ịsanwuru ọnụ ya ọ ya ekwuru nwa ọnụ ya maka na ọ makwa ihe dị n'alọ ibe ndị na ọ bụrụ lọ ya mana ọmụ ihe dị n'alọ afọ na Nnamdi Kanu bụ isi na-awa gọọmenti ọ isi na-awa federal gọọmenti ọ dị ka odudu belụ na amụ ikusie ya ike kụkpọ amụ ha amụ ihe ha ya eme ya wee na-ama na-ejizi ya ama na-eji ma ọ bụrụ na ha dị chịọ ha kpee nye ikpe ka esi ekpe ndị ọzọ ikpe ka nwoke zuo ike na ihe niile ahụ ọ na-ebe akwụ ya onye ọbụla jikwa anya ya na-afụ ya anyị bụ ndị Igbo dị disenfranchised kwa ya na ya anyị deserve inwe seaport mana anyị enwere ya River Niger nwa na-ekwu egwu sinzi ibe nwere ike ịbata nwe ebe a light vessel mana ya elugo si dredge ya Niger edredge anya ngwa ahịa ga-esiwu China tụọ ebe a direct ọ dị nso ịbịa ebe a dị chipa isi Lagos so ịbịa na Onitsha ebe a dị easier than ije Lagos from China so si lụọla anyị ebe a na-ekwu okwu rail akọtụla anyị off ka anyị ga-esi wee na-manage transportation ha tinyela anyị rail a mmebu ngwa ahịa si ebe a ji Owerri onye si ụmụ ahịa apụta onye si ona na connect mana a wepụrụ ya ewepụ ịbịa na Anambra na nwa federal office ị ga-afụ apart from MPF Nigerian Police Prison Service Labour and Productivity ọgwụna enwere ihe ọzọ ya afụ infrastructure anyị enwere ya federal schools a na-afụgasị ebe dị connect dị na Anambra so many things anyị kwesịrị inwe akọtụrụ ya off eje na-ebi ego last time na-achọrọ ibite many billion dollars onwe ha nke na-abata na South East so onye nwapụta na-ebe na-ekwu ọmụ ihe ọ na-ekwu ihe niile ahụ ọ na-ebe na-akwa abụ real ihe nkwu mgbe ahụ bụ na ọ bụ na ihe Biafra a na-achọ ekwu na ọhọ common man nọ na street na ndị bụ ahụ ndị ahụ anyị tụrụ akwụkwọ bụ ndị na-represent anyị our interest bụ ndị kwesịrị nọ n'ihu ebe a na-ekwu ya yetego ha dị serious a na-anọkọta ba mba eji m anya ma fụ na that house mgbe a na-anụcha ọgụ dị ya pịa oche ha kwụrụ ọtọ kwuo ihe ha chọrọ ha fight afọ Nnamdi Kanu kwuo na onye anụnwa na-aga erelizi ya si relizie ya ọ bụ na agba erelizi ya ka ha naba unu agụọ onwe unu ọnụ si na ada sit unu nọ gụọ onwe unu ọnụ unu ncha niile si na South East unu ekunye na ha mara na unu dị serious ọ bụ ọsọ Nigeria nwe parliament n'ije na South Africa ha nwere parliament anụ m afụ ka ha si eme ebe a o nwere ka o esi ike pati dị one a ebinie wa na agba na ndị a dị serious mana iru ị na-enene ego na na-akwụghị ị na-ene ya salary anya obi agha aka gị na ọ bụ na ịdị serious na-echọrọ ka savage ya n'Igbo ọ bụgodị na ọ bụ Biafra ka a na-ekwu ma ihe ndị ọzọ nwere sinye anyị ya other zones nwere 6 geopolitical zones northwest ihe dị na ncha 6 so anyị nwa dị 5 why ijeri na north central dị 7 why na-adị ewepụ one abịa nyegodo anyị ebe ọnụ nwa bụ ndị ahụ nọ na Abuja kwesịrị stand up kwuo okwu metụ na adị ekwu ya so ihe anyị kwesịrị inwe even the representation anyị kwesịrị inwe na Abuja anyị nwere ya ọ bụ na enwe one more state at least 3 senators ga-apụta join ọdịa ọ bụ na enwe 18 senators asị na 18 senators
senators si na South East, likewise ndị si na South West. Enwe equality. Ije na House of Rep, ndị ihe ndị a produce ka anyị nwa ga-produce. Ọ dị balanced. Mana kịta enwere equilibrium na ya bụ ihe. Efugi ya. So onye niile abụ ihe Nnamdi Kanu na-ekwu den na-aba dị mba. Ọ dị ka asị na ọ na-ekwu ka. Ihe ọ na-ekwu bụ pure. Ma nke aka m na-adịrọ. Fugokwa nke ka eme in a violent way. Mụnwa adịbeweje ọnụ ebe adịrọ m in support of it. Ịghọtago? A ga-akpa a ga-akpa ya kpagbuo ya mma nene the merit and the demerit. Ife ọbụla even stand against bụ ife ọbụla ga-emegidekwa again. Ewejekwaje nachigha back to etu ọ dị anyị na 1970. Ụmụazị na-awa ọchịgasị ba nne m ụfọdụ aghọtara ihe anyị fụ mgbe ni anya na-ajụ m ịdị arọ na mgba ihe anyị fụ mgbe a nụrụ ọgụ achọghị m efu ya again. Maka na efugokwa ụmụ kelekele ụlọ alụsị ọvụ a na be anyị ọhịa abụkwa target ndị a eme kịta na-erolu tankị bata n'ala Igbo agbarisi ihe niile anyị ebidokwa n'isi maka akpọgo anyị asị bụ na akpọgo anyị asị. Ịghọtago? So anyị ga na-ama na-eji ya ama na-eji anyị na-achụ ya bụ ihe nsị mgbe bọọlụ anyị na-agba achụji ya n'iru anyị enekwa ya na difensi anyị maka na o meghakwa na ihe a chọrọ bụ ka anyị reduzukwa anyị Igbo to zero. Ife ọbụla ga-eme ka e reduce anyị Igbo to zero again anyị ama ekwe anyị achọrọ ya anyị ga-eme ya avoid. Ọ bụla ife nwe ekwu about it. Ndị be anyị unu kpọrọ ya bụ oku anyị azago. Ugbu a ị ga-abụnwu onye ọbịa na gbam n'agbanyeghị ebe ọbụla ị nọ n'ụwa. Ị chọrọ ka anyị gbaa gị ajụjụ ọnụ maọbụ ị chọrọ ka ụwa nụ ọnụ gị, deere anyị ozi maọbụ kpọọ anyị n'akara ekwentị ndị a ị na-ahụ n'iru onyonyo gị. Daalụ nọ. Ka anyị bidogoro n'isi ebe after independence because ama m na ị dị very abreast with history. After independence 1960 ewee chịbanụ wetago then the first coup 1966 15 January. Yes, enwere vidio ime maka ya ịkọwa ihe meenụ after ka IBB bịa kwusie nke ya bịakwuo version ya ịkọwala anyị inwe ike can you run us through for ụfọdụ na-amarọ the history. Mgbe ahụ emere ku ya ada emekwana ya nọ na emere ya ka o favor ndị Igbo. Ịghọtago? Enele anya fụdat na gọọmenti a na ọ da aga etu o si kwesị ịga. Onye a na-achị achị adị ogbudu kapebụl. Kọwalụ ndị na-amarọ ihe wu ku bụ na ndị amị na-esili anya wee sị na ndị civilian na corruption dị ebe a so na a ga-ewepụ ndị a ka fanwa chọọ onye dị kapebụl tinye ana onye fa na-ene anya ga-anọ ebe a bụ Awolowo. Meanwhile oge Awolowo atigo Jango nke ya wele ya tinyegodo na nga ọ nọ na Kalaba. Ịghọtago? So emebezi oge abịa mee ku ya ọ bụ na egburu ndị ugwu hinne gbuo ndị saịdị ndị ofe mmanụ mana ndị nke Igbo enwe onye egburu ife dịka Michael Ọkpara Zik na ndị Igwe Mbazulike ya. Ịghọtago? Ndị a niile onwe onye metụsị ha aka Zik na onwe ya megharịkwuru emegharị so ndị a na-afụzi ya so na ndị Igbo jesevo nke ha n'oge ahụ a na-afụ Chukwu maka Kaduna Nzọgwụ onye Akpanam asụ onye Igbo. Ịghọtago? Which na by right onye Igbo maka Ọkpanam bụ Ọkpara Anambra. Ọkpanam bụ ndị Anambra ebe a Anam dị ọkpara ya bịa bụ progenitor that Ọkpanam. So mana ịma na ihe a emechaziri mgbe niile a nụchara ọgụ ndị a na-afụ onwe ha na ha bụzi ndị Igbo ha bụkwa ndị Igbo ana ha ma n'ọnya mgbe ahụ a nụchara ọgụ one idebe ahụ na Igbo onye Igbo abịa na-asịsịa ndị Igbo ọchịchị onye ọkwa niile ha ji na civil service onwe ebe bụ general manager a ga-edi motu kwego a ga-ewere nso ndị mmadụ ewezie fear of lose their positions denounce ya na ha bụ ndị Igbo. Ụmụ okoro uneti ya arụ ka onwe dị iche ọzabara ụmụ okoro. Ịghọtago? So mana mgbe ahụ bịa nụ ọgụ ahụ anụrụ mgbe ahụ abụ anaghị ha plan emechaa another first coup ndị ugwu wee sị mba na ha ya retaliate ihe a mere ndebe ha anọ onye Igbo ha edere ya bụ Nzọgwụ so ha wee na-afụ ya nọ ndị Igbo so maka ndị Igbo gbagotetikwa anụ aka ha dịcha na ya mgbe ha emeda coup so ha wee mezie nke ha mere na Julaị bịazie kantazie gbubezie vụrụ ndị be ha amebeziere ayọ gbubezie ndị Igbo n'ebe a Ojukwu na onwe ya mgbe ahụ bụ gọvanọ. Ịghọtago? Eastern Region. Ya wee kpọọ ndị Igbo ndị nọ n'ugwu si ha narutegodo n'ụlọ natagodo ma etu esi egbuzi ha na-egbu ha ka nkụ even na ebe ahụ ka esi wee kpọba anyị nya mmiri a na-akpọ anyị o nwee ebe ndị Igbo gbabara otu a na-enwe igwe onye bụ onye isi n'obodo ha gbabara ebe ahụ eche na aya azọ ha azọ mmiri agụkọtazi ha na-asịzi nya mmiri a na-akpọzi anya mmiri ihe niile ahụ anyị gburu ebe ahụ so otu a ka ihe niile asụ wee ndị Igbo na-asị nya anyị mmiri onye Igbo si nya mmiri hazi anyị nya mmiri ịmagodi ya otu a ka esi kpọba anyị nya mmiri a na-akpọ anyị taa ndị ugwu ihe niile ahụ bere akwa mmiri anyị ebe ahụ anyị gbukochara ha ncha. I want to make healthy living a culture in our society. Teta n'ụtụtụ mee exercise gị sweat that sweat dị very important. Ịba na garden gị bele akwụkwọ nri sie nri very natural food ọ ife your body need just nri ọbụla dị etu Chukwu si kee
so ndị Igbo ahụ tọrọ n'ugwu mgbe ahụ mana ọnwụ ọkpọchi ntị ihe na-egbu ndị Igbo mgbe a na-agwa ha nata na ụfọdụ eche na-egwuregwu na ọ ya akwụsị ditin wee na-akakwụzi nkụ Ojukwu na onwe ya na-enekwa n'anya ka ya akwụsị ha ka gowon na-achị achị ka onye ọda gowon na onwe ya achị inye ọda na-egbu ndị Igbo everyday nyanwasị ndị a na-asịta ọhịa mebeziri ọ na-ene anya sị na ihe ya kakwa mma bụ ka ama ka esi ya kpịa wee kpọọ ha oku ha bịa Ghana ha wee jee nke akpara bụrụ eje Ghana etibe okwu ọnụ ihe kwuziri bụ eruo ka ha practice ife akpọ confederations elue ndị ọbụla na blọkụ ha mana eji your resources ịghọtago na ọ ya akala anyị mma na true na federalism a nọ n'ime ya na afọ ọzọkwa ka o si so anata ha kwekọrịta anata ebe onye bi n'ikpọ ya si ya ekwekwa na this and that na ebe abụọ kwa eziokwu ogowon na onwe ya ekwugharịkwazie na nkwa ahụ kwere ebe na ọ dị ọzọkwa na ya so ihe wee karịa Ojukwu wee kpọọ meeting with ndị isi ndị amị gịnị ka anyị ga-eme ebe a ka akpabazi wee ruo nke na anyị ga-edikiri akwa Biafra ndị achịbazi onwe ha ebe ọ bụ na ha chọọ ka anyị continue anya na-egbu ndị be anyị everyday otu a ka esi wee kpabazie nye anyị wee ruo na afọ ọmụbazie gọọmenti Ojukwu headizie vice ya bụrụ onye Efion Philip so ha fọmụ flag wee kọrensi na ndị otu ya kọntrị ebidokwana onye nke na-ewesị mba na ya ebutetakwa tankị ebe ahụ otu a ka ọgụ si wee bido anụbazi ọgụ ahụ witi sọpọtụ ha nwetasiziri ndị ọcha sọpọtụ chara ha ma UK nwa Britain nwa nyere ha masiv sọpọtụ Russia nyekwuru ha Israel onwe ha nyekwuru ha akwa anyị nwa n'ebe a na-ekele m na anyị bụ Israel na anyị bụ ndị ụka ha sokwu wee bịa ebe a finichikọ ndị be anyị tụlisie ihe niile anyị nwe anyị gbara aka ịnọkọta n'ụkwụ ọ bụrụ jet o nwee ebe na-agbakpunye mgba ha ihe mere anyị ihe bụrụ obere ihe o wee bụ na anyị emechibe niile a anyị level ha n'Igbo ozugbo emechaziri ya agụụ karịa agụụ so n'ihe mere ji wee kwụsị nya bụ ọgụ aka ọtụrụ anyị ọf adị ebubatazi nri nke anyị ebute ozughọ ihe emegide anyị were kwuo nsị igwurube wee na-eme ihe anyị ji eri nri akwụkwọ akpụ efuzikwa o nwezi ihe dị green fọnụ otu a ka anyị si wee bidozie taba afọ ozugbo ahụ ọgụ gwụrụ na 1970 a Jenụwarị ahụ ọgụ end ọ bụrụzi onye ọbụla zọba onwe ya ụfọdụ na-akpụchighị anyị ije kọọ ọrụ ugbo ị na-akọ ọrụ ugbo na-eme nri so ụfọdụ ama isi na Lagos obodo dị iche iche iruo Lagos iruo ihe gịnị ka ihe emekwa ije Aba igote nwa akpụ ụkwụ mkpụrụ one ma one iruo Lagos echiri ya n'aka iwuru chọp ikpori ya n'aka ichiri ndị ọzọ wee na-akpa wee na-akwụgharị streeti niile agagidere ma jegule gagwosicha ebe niile otu a ka ihe esi wee na-aga anyị na-elezi ya ilegide ha na legide dịka efụbago ego ịchọzi ofu otu ọnụ imu nọ iwee gbaga ya kpụrụ ụmụnne gị kpọtakọ mmadụ na-abọ ijezi Aba onye ọbụla ekpokere otu a before 1 year 2 years 3 years ịnwetara ego igro motosaịkụl afụkwa na ị na-eme ijezi ebe nna gị ụlọ atụriri tibekwa blọkụ etu a ka ndị mmadụ si mebe ụfọdụ na-achigaziri azụ ebe ha na-alụ ọrụ ruo di a efu na ọ bụrụ na ọ ga-ebu maneja ewechigha agụ ọ bụ na olu alụghị naba ịghọtago ọ bụgo nne na level 800 go level 8 na gọọmenti eyi ejebidokwa na 3 emekwuru ori abandon properties esiziri Ojukwu a na onwe ya sef property nna ya na Lagos ma nke dị na Ido terminus ma nke dị na Ijibo sizi everything so ọgụ ahụ ihe a mere o mere ndị Igbo ewe setịrị anyị backwards kpata alụ na ekwuketezi okwu wee kwuruo ọnwa na-afụrọ ndị na-afụrụ ọgụ a na-amara ihe mere na-apụta kịta na-asị na aka akwa ya na kịta abụọzikwa mgba nna onwekwa onye iji gọọmenti bụ gọọmenti ị na-anya na can reach agreement with China with Korea with ndị a niile akwụ ha n'ukwu just overnight ka ị ga-iteta ole fụ na helikọpta kwụ n'elu ụlọ gịnị ka ihe ya ka njisi ihe ọbụla ga-emegide wee ruo nke na a ga-eburukwe amị gbadata ha n'Igbo mụnwa jụrụ ya ajụ mgbe e mere Python dance egburu ndị egburu taa ruo taa onwe ihe anyị menwuru about it onwe ebe e kwuru ya no compensation no judgment no justice ruru aga m esi n'azụ ọsọ gị ruru aga m esi n'azụ ọsọ gị ruru aga m esi n'azụ ọsọ gị ruru aga m esi n'azụ dalịrị nne anyị na Onowu Igbo Kanu eze ụmụiyo ife abịa tata bụ ka iwe anya bụ okwu agba ị nwere akọ pụrụ iche ịchọ ka ụwa nọ ị nwere ife dị n'obi ịchọ ikwu gbam ị nwere ife dị omimi ịchọ ka onye ọbụla malụ o nwere akara aka izola ezo ịchọ ka ụwa fụ na inwe passion for bịa na gbam ka ụwa n'onu iyi ị nwere biznes ịchọ ịkwụnye n'ọkụ o nwere product ịchọ ka o soro na gbam ịchọ ka ife ị na-ele ife ị na-eme na-aga as viral as gbam we are here for you. Contact the number on your screen. Ka ikwunye n'ọkụ ka ịfụ na ọ na-eme. Adamuaka, Gbam is the biggest Igbo interview in the world. Come and find out for yourself.